unu maka anyị si emete na ụmụnne anyị n'ụla. Unu abụọna chi? Unu abọgochi? Ụtụtụ ọma nụ. Anyị etetego? Ka anyị mee? Ọkwa anyị dị mma? Ọkwa anyị dị mma? Onwe onye chọrọ anyị okwu ka anyị chọọ mmadụ okwu, biko si achọkwana okwu. Nnọọnụ ya, ndewonu. Chukwudi Ejidike nnọọ. Ebuka Divine nnọọ. Monday Mosmade nnọọ. Chiemerie Spider nnọọ. Mmiri bụ ndụ nnọọ. Paul Ejima nnọọnụ nnọọnụ. Ebuka Ọnwụdigbo nnọọ. Chinedu Flexboy nnọọ. Onyeka Mark Anthony nnọọ nnọọnụ nnọọnụ. Prince Nonso Chukwu nnọọ. Celia George nnọọ. Harry Best Ebubechukwu nnọọ nnọọnụ nnọọnụ. Anyị etetego? Nnọọnụ. Grace Nwachukwu nnọọ nnọọnụ nnọọnụ. Nnọọnụ nnọọnụ. Anyị etetego? Ke ndị nọ ebe a? Ke ndị nọ ebe anyị aka na-alahụ ụla? Ya, love you too. Love you too. Oh, biko dịka ị na-esonyere anyị, biko nye m aka pịa n'akara ịfụnanya. Ndị nọ ebe a ndewonu. Ndị nọ ebe a ndewonu. Ndị nọ n'akụkụ nke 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 a daalụ n'ohinne. Deemenu ya. Obiora Okonkwo nnọọ. Obitex Emenọgụ nnọọ. Obiora Okonkwo nnọọ. Zio Frank Emeka nnọọ. Geng Aliliọnụ nnọọ nnọọnụ nnọọnụ. Deemenu biko nụ ka anyị tete n'ụla, ka anyị nwee ndidi, ka anyị gbagotakwuo nwa obele, ka anyị wee bido. Celestine Chinedu nnọọ. Deemeghi nne. Ife anyị nwere itinye ọnụ n'ụbọchị taa bụ ife gbasara ụnụ afụgo ife onyonyo ntinye n'ihu anyị. Ya, Angel Ifi Johnson Obinna nnọọ. Nonso Nwosu nnọọ. Ishieje Uche nnọọ nnọọnụ nnọọnụ. Ya, I know we are ready. Ka anyị nwetu ndidi ka ụmụnne anyị tete kwuo n'ụla. Biko dịka ị na-esonyelu m, na-etinyelu m aka n'akara ịfụnanya, ụnụ afụgo ife onyonyo ntinye n'ihu anyị ugbu a. Ife anyị nwere ịtụnye ọnụ n'ụbọchị taa bụ ife gbasalụ nke ndị oyibo na-akpọ eggshell. Nya ọ bụrụ n'ọnụ Igbo akpọọ ya azụ akwa, maka na o nwere ife ejije, ife onyonyo mmerụ mkpụrụ ụbọchị one na one gara aga gbasalụ shuga na mmanya ụtọ. Ọtụtụ ụmụnne anyị wee detalụ m ozi. Enwekwara ife nkwulu ebe a nsị kama ị ga-eji shuga maọbụ mmanya ụtọ welu na-awụ ahụ ife chiefu na n'igwe ụtụtụ gị wele ọjị mee ife dị etu a. Ọtụtụ ụmụnne anyị wee bịa wee na-ajụ m ajụjụ dị ọtụtụ, wee na-akọwa na ha amaghọ ka ha ga-esi welu nya bụ ọjị wee mee ife. Ụfọdụ wee na-akọwa sị na ebe ha nọ na mmiri adụghọ ha nso. Ọtụtụ ife dị iche iche ka ụmụnne anyị kwu. Mgbe sị ka anyị bịa taa ka anyị tụnye ya ọnụ. Ka anyị na-atụnye nke ahụ ọnụ, anyị atụnyekwa ọnụ n'ife gbasalụ eggshell, azụ akwa. Maka ọtụtụ mgbe ka anyị na-eme ife dị iche iche anyị amaghị ebe o si bịa. Ọtụtụ mgbe ka anyị na-eme ife dị iche iche anyị amaghọ mmụọ bụ nya bụ ife eji. Ọ bụrụ n'ọnụ oyibo asị mmụọ dị behind that thing ị na-eme. Ị na-emie maka na amaghị ama nya bụ ife ama na-emebiri gị ife. Ha ncha ka anyị bịa n'ụbọchị taa. Chetanụ na anyị kwuru okwu wee sị na anyị ga-ebido ụmụ kịlịkịlị ife anyị na-eneghala anya. Anyị che na o nweghị ife ọwụ. Anyị che na anya bụ ife enweghị uru ọba na ọ ha emebi ife. Anyị ga-ahapụchagodu ndị ọzọ, ndị mgbomgbomgbomgbo, bidogodu na ndị nke ahụ, maka na ụmụ kịlịkịlị ife ahụ bụ ife na-aka emebi ife. Mana dịka anyị si kwu na anyị ga-enweta obere ndidi ka ụmụnne anyị bata. Ụfọdụ etetabeghị n'ụla. Biko dịka ị na-ịnọ isonyere anyị taa, nyelu m aka kpọte ụmụnne anyị ndị ka na-alahụ ụla ka fa teta n'ụla. Nyelu m aka ka ịkpọte ụmụnne anyị na-alara ụla ka fa teta n'ụla. M ga-agba n'ike m. Ọ dịghị ọrụ m fecha fecha, mana m ga-agba n'ike m kwa ụtụtụ ọbụla
ngwa ngwa ọ kụrụ elekere iri ka m bịa kụzie otu ife maọbụ ụzọ ife na-abụ, maka na onweghị onye anyị ya ahapụrụ ya. O nna m na-ekwu okwu, o nwee ebe nna m ga-abụ okwuru okwu, ọ sị na anyị abọstazi ndị ana nya ya eje bọstara ndị nwụrụ anwụ. Ọkwa anyị nwa nọ ndụ ka ọ dụrụ idozi mbala anyị ka ọ dị mma. Onweghị onye anyị ga-ahapụrụ ya, onye ka anyị ga-eche. Cheta na ndị be anyị tụrụ ilu si na mmiri dọọrụ na-eju dọkwalụ nwa nkịta. Okokporo gbanahụcha ntụ ụtụtụ, ya bụ ntụ ụtụtụ ka nọkwa na-eche ya bụ okokporo. Ya bụ na idebe ahụ na ọ gbasahọrọ anyị na ọ gbasahọrọ anyị, emechaa ọma gbasa anyị. Ọkwanụ nya ka m ji si na m ga-akaba ahụ, ọ dịghị ọrụ m fecha fecha, mana m ga-akaba ahụ ụtụtụ ọbụla ka m kpachapụta nwa obere oge, wepụta otu isiokwu manye ya ọnụ, ọ ga-enye aka. Den mgbede enwee ife onyonyo nke m megoro emedebe, ntinyekwu ya, ọ ga-enye aka. ị na-abịa live ụtụtụ ọbụla ama ndịrị m fecha onye mama ọfụma ma ife m na-ekwu, mana asị m ka m jisie ike, ka m lụọ ahụ m ụka, ka nta anụ ahụ m afụfụ, wepụta anya bụ obere oge ka anyị wee mee gịnị, ka anyị wee kpọkọrọ onwe anyị. Ọ bụ n'ọnụ oyibo asị no, so we can carry everybody along, ourselves along. Ya bụ isiokwu anyị bụ, ọ bụrụ na ị ka na-esonyela anyị, biko kụọlụ ndị ọzọ aka n'ụzọ kpọọ kpai kedu ndị bi ebe a, biko nụ ka anyị gbagotakwuo nwa obere ka anyị wee bido n'ọdụ oke mkpa. Ka anyị gbagotakwuo nụ nwa obere ka anyị wee bido. Ya bụ ka anyị ga-esi kpọte ndị ọzọ bụ, biko nyere m aka tụsa anya bụ ozi ka ndị ọzọ wee marụ na anyị abatago wee banye. Ọzọ dịka nwanne ya bụ, ọ bụrụ na netwọk nyebe gị nsogbu maọbụ na ọ nọkọtara ọ na-aha gị pịa aka n'akara ịfụnanya ka ọ hapụ gị. Ndewonu. Ka anyị nwetụ ndidi nwa obere oge ka anyị wee gbagota. Mana tupu ka anyị na-eti ụmụnne anyị ka ha bata, ka anyị daa nọ na nwayọọ na-ene, maka anyị nọ nwayọọ na-ene ebe niile ajụ oyi. Pịala m aka n'akara ịfụnanya ka anyị bido. Onu pịala m aka kpai mmadụ anọkwa n'ụlọ a, onye teta ya kpọtee nwanne ya, maka na ka ife ka ndị gboo si eme mgbe anyị pere mpe, ọ na-abụ nne nwaanyị maọbụ nna mmadụ, mana ọ kachasị n'ebe ndị nne nwaanyị nọ maọbụ ndị nna na-emekwu ya. Onye teta ụla, ọ dị ya ka ọ na-agbata obi ya etetabeghị, o jebe na agbata obi ahụ olu ọkụ kpaikpai, kedu ife na-eme ebe a? Ndị nọ ebe a ụna-apụtakwala ụla ụna-apụtakwala ụla ụtụtụ. Ọ ife eji wee malụ ndị Igbo gboo. Anyị na-enede elu ụmụnne anyị anya, mana kịta anyị nọzi na sọmụ ya bụ ife wee na-emebi ife. Ka anyị gbagotabanụ, bikonu tụsabanụ ya. Anyị ama nchezi, anyị ga-agaba n'ihu. Ndewonu. N'oge gara aga, mkpụrụ ụbọchị one na one, ekwuru m wee sị bikonu ka anyị dee ejizi na nke akpọrọ shuga, ka anyị dee ejizi na asa ahụ. Na ebe ọbụla isi nụta na iweru shuga welu saa ahụ na ọ na-emeghe ụzọ, biko na anyị kwuru si na nke ahụ abụrụ eziokwu. Kama ya na ife ị na-ebutere onwe gị bụ nyanya, maka na mgbe shuga ahụ ta na-alụ gị n'ahụ, o si n'ọnụ na ndị oyibo kpọrọ ya pọz wee banye gị n'ime ahụ, andị ọ baa gị n'ime ahụ, ịma ife ọ bụ ọya shuga emebe gị, ọya ufu mamịrị emebe gị. Bikonu anyị wee sị na kama ị ga-eme nke ahụ, gị welukeni ya ọjị. Nke a bụrụ ndị be anyị tụrụ ilu wee sị na mmụọ ọbụla na-eri ọkụkọ na ọ bụrụ na inye ya akwa na ọ ya analụ. Ọ ndị be anyị kwurie n'okwu na mmụọ ọbụla na-anaghị ọkụkọ, inye ya akwa ọ ga-analụ gị. Ma ọ bụrụ na ị were obi ọcha gị wee mee gịnị, wee jenye ya akwa ahụ, kedu ife ọ ga-eji nalụ gị? Na mmụọ na-afụ ana obi mmadụ, mmụọ mana inwelo nke ahụ ọ na-ana gị, iwe welukene nke a wee sị ka iweta erie, ka iwee sị ya nna anyị ukwu, anụkwalụ m oku ịkpọ mụ, ọ ga-analụ gị. Maka na ife onye nwelu ka o ji eme gịnị, ka o ji eme ọjị. Ọ ife inwelu ka ihe nye nke inweghị. Mgbe ọ bụ na ị na-ewere anya ka inye mmadụ ife inweghị, marụ na ohi ka ị chọrọ izu. Ọtụtụ mgbe afụm ụmụnne anyị ebe ha na-atagharị afụfụ, ịjụọ ha sị gị nne na fejiri ego faji eme nke a, fejiri ego faji eme nke a, welukeni ya ọjị. Oge ncha ife na-ada enye anyị nsogbu bụ na anyị na-eneje, o nwere ife anyị na-ada enejela anya,
ọ bụrụzie na ife ahụ anyị na-enedela anya emegho nga ahụ esi na ife niile ahụ alụ ọrụ ka njuke na oge ajụjụ mgbe ahụ na ogolu nni me gịnị gonata alụ gị maka na nni ya n'idiri mgbe ahụ otu a ka ọrụ mmụọ dị. Ọtụtụ n'ime anyị bụ akụ na ụba n'obi wee jebe ịrụ ọrụ mmụọ. Ọtụtụ n'ime anyị bụ akụ na ụba n'obi wee jee ikpesa mmụọ mkpesa. Ilu ebe ahụ mmụọ n'anya n'obi fụ na onwere nke kagodịrị imebi ife osigodo ebe ahụ wee lụba. Mana ife na-eme anyị bụ na ọ bụrụ hakwa na anyị afụghọ nke ahụ anyị bụ n'obi, ngwa ngwa obi anyị agba njọ, ngwa ngwa obi anyị eme gịnị? Obi anyị agba njọ. Maka anyị nataba ka anyị na-ewere ihe nwayọọ ka eji alacha ofe dị ọkụ. Ọ bụrụ na ị ma na ị nwere ego, nwanne m jee chọba ya ọjị. Ọzọ dịka nwanne ya bụ tupu m banye n'ọjị ka m kwugodo okwu ife gbasalụ nke a na-akpọ azụ akwa, nkirinko akwa. Ndị agụgụ be anyị na-akpọ ya nkirinko akwa nya, mana igbo izugbe bụ azụ akwa. Ọ bụrụ n'ọnụ oyibo akpọ ya eggshell. Afụgo m ọtụtụ ụmụnne anyị, ka m gwa gị eziokwu, ọtụtụ ụmụnne anyị na-eme ife ha amaghị isi ya n'ọdụ ya ebe ya bụ ife si. Kedu mmụọ so ife ahụ eje mahọ ife ịma bụ na ị na-eme maka gịnị? Anyị nọ na the age onye ọbụla wants to acquire power. Anyị nọ na the age everybody wants to acquire power. Anyị nọ na the age everyone what can I do to get rich? Ịchọghịzi ịma ntalụmafụfụ dị n'ife ahụ ị na-eme. Ịchọghịzi ịma kedu mmụọ dị behind this thing ị na-eme. Anyị nọ na the age bụ na ebe o si na-abịa si butie, we don't care ebe o si abịa, we don't care ntalụmafụfụ sie, we don't care mmụọ sie, we don't care mmụọ so ife a na mmụọ so anyị nwa ọ ga-anọkọ nkwụ. Emesịa sị na ndị nna nna anyị mere nke a na fa mere nke ọzọ na fa bụ mma. Ndị nna nna anyị sikwuru anyị na-eme nke a. Now ọtụtụ ndị mmadụ adị m emekarị ụdị ife a, but we just have to na-emecharị ya nwa obere maka ya bụ ife na-akwadozi imebi ife. Ọtụtụ ndị mmadụ, ọtụtụ ụfọdụ ka nsị etu atinye ya ụfọdụ amaghị m mmadụ one na one bịakwute m sị m ada ekirike akwa maọbụ azụ akwa maọbụ eggshell a na asị na eme ya etu a mee ya etu a iwere ya enweta favor, iwere ya enweta success, iwere ya enweta bikonu ka m jụọ gị. Ndị be anyị jikwa na akwa eme ife, mana ifuru nke ọ ga-abụ isicha akwa rie igwerikọ nkirinke akwa bụ eggshell were ya imeghu nke a ime nke a. Ndị be anyị amaghọ maka ya. Asịghọkwa m na ndị obodo ọzọ na-eme ya na ọ da ha alụrụ ha ọrụ, mana malụke na-amarụ na mmụọ nọ na anabe nna gị na mmụọ ahụ nọ na anabe nna gị abụrụ ofu ife. O nwere afọ a na-akpọ ụdị ritual ahụ, mana mma ha achọghị ịkpọ afọ ahụ ebe a maka na ugwu na-abụ nkwanye. Onye lụọ onye anọrọ n'akụkụ nke ya. Bikonu unu agbalịsizi n'azụ akwa si na unu ji amaghọ m bet nke a dịrịgodu. Emechaa ka anyị were nwayọ ka anyị ghara ikwuje oke eke, ka anyị ghara ikwuje oke afọ. Agata amacha ka a ga-esi kwuo onye bụ okwu ka o wee mee gịnị, ka o wee daba. Ọ dịkwa ka netwọk ebidogo. Biko pịanụ m aka n'akara ịfụnanya. Biko pịanụ m aka n'akara ịfụnanya bikonu onu. Ndị nọ saịdị a bikonu netwọk ebidokwananụ, pịanụ m aka n'akara ịfụnanya. Anyị anọzikwa ya ka anyị alahụgo. Ndị na-ebe a na na-alahụ ụlọ anyị. Ndị nọ n'akụkụ a ha chọrọ ịda analụ ma ha achọghị ide enye. Biko pịanụ m akara ịfụnanya n'akụkụ a. Hello bikonu ka anyị bido. So none
ọ sị m ụra kwa ama m n'anya na alahụzi ụla ka anyị bidokwa. So abịa n'ife gbasara akwa, bikonu ife anyị ji eme ife bụ akwa na onwe ya. Anyị aha eme anyị weta akwa anyị esie ya esi, anyị sichazie isi m you are listening mana biko pịanụ m aka n'akara Ifunanya ka netwọk hapụtụ m o ka m na-enyere ụnụ aka, ụnụ nwanyekwalụ m aka, pịarụnụ m akara Ifunanya ka netwọk hapụtụ m saịdị a bikonu. I just na sị m we are with you, you are with me, bikonu help me while I help you. ndewonu. Ife anyị ji eme ife eji mara ụmụafọ Igbo bụ akwa na onweye. Akwa na onweye ka eji mara ụmụafọ Igbo. Ọ ka anyị si eme nke anyị, maka na edelu n'akwụkwọ nsọ, maka na anyị jere ụka na onwere onye ejeghị ụka gọwa mmụọ. Edelu n'akwụkwọ nsọ si ịmarụ chi nke a na nna gị, fee chi nke a na nna gị, ahapụ na nke a na nna gị jee fewe chi nke onye ọzọ. Mana tata mba, anyị amaghịzi m ka o si adịla anyị. Ife a na-akpọ eggshell, biko akwa na onwe ye. Emesịa I think na by tomorrow or next m ga-akụzi ife gbasara akwa, ka ndị be anyị si eji akwa eme ife. Ọ naghị abụ anyị weta akwa anyị sicha anyị agbafuzie azụ ya egwe ịjụọ gị si na ị na-eme ritual, ịjụọ gị si mara amalụ na every ritual ọbụla nwere mmụọ dị behind that ritual. Mara amalụ na every ritual ọbụla nwere mmụọ dị behind that ritual. Ọnya ka ọ ga-abụ imekọcha ụmụ ritual anyị na-eme na kpụrụ ema nlahụ ụra abalị. Because mgbe ị kpọnitere mmụọ ị na-akpọ ụla, mmụọ ị kpọnitere abịakwute gị na is as simple as ABCD. Mgbe ị kpọnitere mmụọ ị na-akpọ ụla abalị, gị na-eme mmụọ ahụ ị kpọnitere abịakwute gị. Ọ bụrụ na ị weta akwa, were akwa jụchaa ahụ gị, were akwa mee gịnị, bupụ ife ike, were akwa bupụ ụchụ, were akwa bupụ ife. Ọ bụrụ onwe ndị na-akpọ ya ọrụ akwụ, onwere mgbe eji si gị isichazi akwa gị gwee nye ekwe. Ịmanụ ka ndị be nna gị si eme sikene na etu ahụ mee nya. Biko let us stop practicing a lot of things because we want to acquire power, because we want to acquire wealth. Ụfọdụ si m nọ kemgbe ha mechara ya bụ ife nkiri nkụ akwa dị eggshell nọ mbọsị ahụ ka ife niile ha na-eme kpọchisiri. Kedu ife mere na ife ị na-eme ama mkpọchisi? Maka na ije eje kpọnite mmụọ ịmaghị ife ọ na-eri, mmụọ ịmaghị ife ọ na-asọ. So tell me why ife ị na-eme ama nji kpọchi. For aja ọbụla ị chụrụ to be successful, ọ ga-enwerịrị mmụọ ịkpọku. Adọghị ka eji asị ndị be anyị kaba ahụ na-akpọku mmụọ be nna gị, ndị ichie be nna gị, maka na nha ka ịma ife ha na-asọ. Nwere onye ya sị m na ọ mara ife nna ya na-eri mgbe ọ nọ ndụ. O nwere onye ga-asị m na ị mara ife nna gị maọbụ nne gị ha maọbụ ife ndị agbụrụ gị na-eri mgbe ha nọ. Otu esi nwe agbụrụ ọbụla nwere ife dị iche iche ha na-asọ. Agbụrụ ọbụla nọ n'ala Igbo nwere ife dị iche iche ha na-asọ. Enwere agbụrụ bụ na fa na-asọ akwa ojukwu. Enwere agbụrụ bụ na ha na-asọ ejuna. Enwere agbụrụ bụ na ha na-asọ nchi. Enwere agbụrụ bụ na ha na-asọ ewi. Enwere agbụrụ bụ na ha na-asọ akpụ. And agbụrụ ọbụla nwere ife ha na-asọ nwere reason. Enweriri akụkọ dị behind that thing unu na-asọ. Agbụrụ ọbụla nwere ife ha na-asọ ga-enweriri akụkọ dị behind ife ahụ ha na-asọ. Jee jụọ ese be nna gị ka ị mara ife ndị be unu na-asọ, mara ife agbụrụ unu na-asọ. Maka na a lot of people ụzọ ha gbuchiri egbuchi n'ụbọchị taa. Maka na gịnị? Tata ha na-elizi ife ahụ ndị be ha na-asọ. It's funny, right? All the very funny, but that is the truth.
ifuru ife anyị na-eje achọ n'uko enu, anyị jechaa n'uko enu jechaa anyị anata jechaa ọnya n'uko ana. Ọ ka o si dị. Ife anyị na-agbaje n'uko enu je na-achọ, anyị na-achọ n'enu enu, anyị chọcha anya n'enu enu, anyị amalituo na ana jechaa ọnya. Ife dị iche bụ na ijezikwalụ je tinyebe ụkwụ n'ebe ikwesịghị itinye. Ife dị iche bụ na ijezi je tinyebe ụkwụ n'ebe ịchọghị itinye, ebe ikwesịghị itinye, maọbụ je kpabazie akparamaagwa na ịchọghị ịkpa, ajụọ gị si na ị na-eme omenala. Nke ahụ bụzi your own personal decision. Maka na ọdịnala ka bụ ọdịnala aha ama, kama na ife na-egbu ọdịnala tata bụ personal decision ndị mmadụ tekiri n'onwe ha fa na-eme. Aja ọbụla ị na-achụ nwere mmụọ dị behind it ga-eme n'ihe ome gịnị, ya bụ aja ame gịnị, aga anụ mma. Now ka njikene gị, aja nkiri nke akwa na unu na-agbalịsi were ya na-eme, amarọ m ka esi eme ya, kebe eziokwu o, maka na nke onye ma isi ka ọ ga-ekwu. Nkiri nke akwa unu na-agbalịsi were ya na-eme ka esi eme ya, biko kene kedu mmụọ dị behind it? Ka anyị gbalịcha anyị na-akpọ mmụọ be nna gị, mmụọ be nna gị ọma maka ya. Otu anyị nọ kịta esi elu gị nne ma ahụ maka nni ị naghị eri, bute elu gị ị ga-eli. Ọnya ka eji ekwu okwu ebuke okene na onye ọbụla naba be nne ya, ije malụ ka ndị be unu si eme ya. Maka na ndị be unu ka ọ ga-aba jụọ gị ife ha na-eri, inwe ike kọta nwụọ ife ha na-eri. Ndị be unu ka ọ ga-aba jụọ gị ife ha na-asọ, inwe ike kọ nwụọ ife ha na-asọ. That is the pure truth about it. Tata so many people ijukwu ha kedu ife obodo ha na-asọ, fa sị gị na fa na-ene gị n'anya. Ụfọdụ ya sị gị na onwero, kama ọ ga-emepe ọnụ sị gị na ya amarọ, ka amalụ how to help him or her. Ọ sị gị na enwero, mana ya bụ ife ya ejisi ike na-eme gịnị, na-emebiri ha ife. Maka na inyocha ọfụma, a ga-enwerịrị ofu ife ndị be unu na-asọ. Tata ndị na-asọ ejuna na-eri ejuna. It's just like your health issues. Na-enwere nsogbu ị na-enwe n'ime ahụ, ije ụlọ ọgwụ, dọkịnta oyibo wee sị gị gaa erizi n'ife dị etu a, na ọ bụrụ na iri ife dị etu a, na ọnya na-eji akpani ọya ahụ ị na-aya. Now when you go home, you kept on eating that thing. Ị chọrọ onwe gị ndụ. Otu a ka o si dị n'ife ndị niile dị iche iche obodo dị iche iche na-asọ. Enwere reason kpatara ndị be unu ji asọ ife ahụ, and na onye ọbụla riri nya bụ ife na ife dị etu a nwere ike ime ya. Is vice versa. Tata ndị na-anaghị, onwe ndị bụ na ha aha egbu eke na befa, tata ya na-egbusi eke na be ha. Ịjụọ ndị mmadụ asị gị na o nwere ife ome, mana ọ na-emebi ife. Ndị na-apụtakwụsị ọrụ oyibo na-enye aka na-emebisi ife. O nwere ife onyonyo m merụ n'oge gara aga, I think na ife onyonyo ka m mere ka odide ka ndị eye chetazi m. Asị m ije na ana mmadụ, na ijelu na ana mmadụ ije chụọ ife afọ na-eri. Nwanne m iruo na ana ahụ ị na-eje, kaba ahụ jụọ ese mara ife obodo ahụ ị batalụ na ya na-asọ. Maka na ife ijelu n'obodo ahụ bụ ka ọ dụrụ gị mma. O nwere ka ị ga-esi jee n'obodo ahụ ịchụ ife afọ na-eri adụmmma gị, iruo n'obodo ahụ ị na-emebisizi ife nya, ị na-eme ife mmụọ obodo ahụ na-asọ nsọ. O nwerekwa ka mmụọ obodo ahụ favor gị. O nweghị ka mmụọ obodo ahụ favor gị, nke bụ eziokwu.
unu mana anyị nọ na the age na-anaghị ekwuzi eziokwu. Ikwuo asịsị kpụta gị ka egbuo. Ije obodo mmadụ, ọtụtụ n'ime anyị nke a kịta metụ ha. Ije obodo mmadụ kaba ahụ fụ na ịjụtala ese ife obodo ahụ na-asọ nsọ. Ejina maka na ije n'obodo unu na unu anaghị asọ ụdị ife ahụ nsọ, ịbatazie n'obodo ndị na-asọ ya nsọ isichakwa na ọma mme na ndị be unu aha asọ ya nsọ, mana ọ bụghị na anabe nna gị ka ị nọ at the moment. Kwanyere aja ana ahụ ị nọ na ya at the moment, kwanyere ya ugwu. Mgbe ị na-arube nna gị, imekwa ka ndị be unu si eme ka o wee dịrị gị na mma. Mana ife niile oge ncha ụfọdụ n'ime anyị, ọtụtụ n'ime anyị na-afụ ife niile as competition. Ije n'obodo mmadụ asị gị sọ ife a na ndị obodo a na-asọ ife a nsọ, isi maka gịnị ka ọ ga-eji bụrụ etu a? Ọ maka na ịbụghị onye obodo a, ọ bụrụ ife ịma aka, mana ọ ka ọ dụrụ gị na mma. Ọtụtụ ndị ụzọ ha akpọchi maka ụmụ kịlịkịlị ife anyị na-ekwu okwu ya, maka na ụmụ hụnata ka ihe esi jee na ana mmadụ merụọ ana mmadụ, mmụọ nọ na ana ahụ ahapụ gị. Maka na ọ na ana ahụ ka ị bịara ịchụ ife afọ na-eri, na ana ahụ ka ị batara ka ọ dịrị gị mma. Ife ịbịarụ na ana ahụ ka obodo ahụ gọzie gị, mana ijezielu na-emegide aja ana obodo ahụ, aja ana obodo ahụ ama nhapụkwa gị. Ụmụ kịlịkịlị ife a ka ndị okenye anyị kwesịrị ịda akụzili anyị. Hapụke n'ịnụ ọgụ ndị ụka na ndị omenala na onwere uru ọ ga-abala anyị. Ụmụ kịlịkịlị ife a ka ndị nne na nna anyị ha, ndị okenye, ndị gbagotagolu n'ahụ, ụmụ kịlịkịlị ife a ka fa kwesịrị ịda akụzili anyị. Mana ahapụziere ife kwesịrị ị na-eme ndị na-achụ ikuku ọsọ na-anụ ọgụ ụka na ọdịnala nye aka mma. Ị na be nna gị, otu a ka ọ ga-abụ onye ahụ ijekwara na be ya jee debe iwu obodo ahụ, otu a ka ọ ga-abụ onye ahụ bịakwa na be gị o debekwa iwu obodo gị. Maka na menu ma na enwekwara ofu ife ya ebutekwa onye ahụ n'obodo nke gị. O nwere obodo ka ibi ya mma, obodo ọbụla nwere ife ha ji wee dị ebube na befa. Ihe na-eje na be mmadụ jee metọọ nke mmadụ, idebezi ahụ na ị na-abịa gị jee dozie ebe gị na ọ ga-adịrị gị mma. Ọ kwasị asị maka na aja n'obodo ahụ ijeru mebi sokwa gị o. A lot of people ka ọ na-agba ha jee iju ese, a na-agwa ha okwu aja ana na aja ana mere nke aja fasị gị kedụkwa nke bụ aja. Ka o si akata njọ ọbụla ijezi a na-ajụ ese, ọ bụrụ aja ana obodo ọzọ na-adọ gị n'akwa. Enwezi ike isi na onye gbalụ gị afa amara ife ọ na-agba n'afa, kedu ka aja ana obodo ọzọ ga-esi na-adọ gị n'akwa? Mana ọ bụrụ na enyocha anya ọfụma, ọ bụrụ ife imetalụ n'obodo ahụ ka aja ana obodo ahụ ji agba gị ụgwọ. Ana enwere ike tupu ajụba ese wee jupụtazi onye ga-atọsa alụ gị ọfụma, ife emebichana, oge agana. Na mbụ, mgbe anyị na-etolite ka anyị na-anụ ka ndị okenye na-asị na onye nọ n'obodo mmadụ na-eji otu ụkwụ akwụrụ. Ọ dị ọzọ otu a kịta, ọ bụghọ na ị nọrọ ife nya bụ inu pụtara abụghọ nọ ị nọrọ ka ụjọ na-atụ gị. Ife nya bụ inu ife pụtara bụ gị mara ife obodo a na-asọ gị sọọlụ ha, na ọ bụla o nwere okwu a na-egwasị na mmadụ na-ebu obi eje n'obodo onye ọzọ. Otu ị na yalụ ebu obi gị jee n'obodo onye ọzọ, maka na obodo ahụ ị na-eje nwekwara obi dị ebe ahụ. Mana anyị ọtụtụ n'ime anyị, ụfọdụ n'ime anyị, maka na ọ bụghị mmadụ niile, anyị na-eji ofu aka lụtalụ mmanụ. Mgbe mbụ ka a na-asị na ofu aka lụta mmanụ zuo ọha ọnụ, mana ọdụ ọzọkwa m ka eziokwu anyị na-eji maka na ofu aka lụtalụ mmanụ eweresi ekọtọ ndị ọzọ. Ụfọdụ n'ime anyị na-afụnya bụ ife nya-afụzi na ife niile a na-eme n'ụwa bụzi competition. Ụkwali ndị be anyị tụrụ inu si na ihe abịabe mmadụ karịa mmadụ, mana tata anyị na-ejezi ka nhapụ okwu a nchọ ikwu. So kedu ihe m na-akọwa? Biko nụ emesịa nka ga-echigata, mana ọma mbụzi o nwezi ike ịbụ echi ma nwanne echi ma ọ bụ ofu ụbọchị ka nkọwa ka anyị si eji akwa
anyị akọwabughị ugboro one n'oge gara aga, mana anyị ka ya akọwakwu ya maka na ọ ka a na-akọwa ya kwa oge ka ọ na-aba anyị ntị. ka anyị kọwaa ife dị iche na nkirinkụ akwa ka ndị na akwa na onwe eye ka ndị be anyị si eme ya. ọzọ biko nụ anyị anọzikwa, biko pịanụ m aka n'akara ịfụnanya, biko nụ anyị anọzikwa ya nụ, anyị anọzikwa ya. hello, anyị anọzikwa ya, biko nụ o nyere unu m aka ka nyere unu aka, biko nụ aka ekpekwa aka nne akwa aka ekpe na-emenụ hinne. okay, now ka anyị jee enu n'ọjị. ịfụlụ ọjị? yes, afọ m aka unu demen, afọ m aka unu unu na-apụ ịfụnanya demenu hinne. o ka anyị jee enu n'ọjị. unu afụlụ ọjị? onye nọ saịdị a ka ehi na-ebela akwa? onye nọ n'akụkụ a biko ka ehi na-ebela akwa gwa anyị ife ị na-ebela akwa ka anyị tinye ya ọnụ. o nwanne mmadụ, ndewonu. ka anyị jee enu n'ọjị. ọjị Igbo enwere ọjị Igbo, enwere ọjị Ugo, mana ka anyị were ọjị in general. ọjị ndị be anyị tụrụ inu wee sị na ọ na-wee buru ọjị mmụọ na mmadụ ege ntị. Augustine onwe ka ehi na-ebela akwa gwana anyị ka anyị tinye ya ọnụ. o Tony B nna demeghi nne. ndị be anyị tụrụ n'inu wee sị na ọ na wee buru ọjị mmụọ na mmadụ ege ntị. kedu ife mere eji wee kwuo onye bụ okwu? ife mere eji kwuo onye bụ okwu bụ ọjị ka eji agwa mmụọ okwu ọnụ, ọjị ka eji agwa mmadụ okwu ọnụ. ọnya ka eji tụọ ọnya n'inu wee sị na ọ na-abụ ebughe ọjị mmụọ na mmadụ ege ntị. ife ọjị na-alụ dị ọtụtụ buo ibu maka na ọjị ka eji anata mmụọ ife n'aka, ọjịkwanụ ka eji anata mmadụ ife n'aka. for example, ife ọmụmaatụ, ọ bụrụ na o nwere onye ị na-enedela anya ka ị nata ya ife n'aka, maọbụ na o nwere onye ị na-enedela anya ka o meelu gị amala, maọbụ na o nwere onye ị na-enedela anya ka o nye gị ọrụ, ka o tibanye gị n'ọrụ, tinye gị n'ife a na-alụ, tinye gị na line. ije na-abịa onye ahụ ịma mgbaaka, ị ga-ejiriri ọjị. mana enu oyibo pụtazi ejebezie etinye ego na envelope, ife ego ahụ na-represent kwa ka bụ ọjị. ụfọdụ jebe fegolie wine, ife wine ahụ ka na-represent kwa ka bụ ọjị. ifuge na ọjị ka eji agwa mmadụ okwu ọnụ. n'ijebelu na mmụọ ije ya amala, maọbụ na ndị ichie ebe nna gị na-adọ gị ụgwọ, maọbụ na o nwere ife ịchọrọ ka ịkọsalụ ndị ichie ebe nna gị, maọbụ na mmụọ ikwu nne gị, maọbụ na mmụọ be nna gị. ọ iruo na mmụọ ime gịnị? iweta ọjị iji wee gwa mmụọ ife ịchọ. ọnya bụ inu ahụ ndị be anyị tụ na gboo gboo wee sị na ọjị ka eji agwa mmụọ na mmadụ okwu
fe enwe ike wee nụ maka na inye iwee nata. ofu mkpụrụ ọjị ezugo olu gị ịnata amala n'aka Chukwu. ife mmejikpa ọnya Chukwu bụ na ọbụlọsọ ndị ọdịnala dị ebe a nọ na platfọm a, ndị ọzọ nọkwa, and in fact I love everybody, nya ka m ji tinye Chukwu. ijezie n'akụkụ nke gị malụzie Chukwu nke bụ nke gị, ijekwubi ya. mana otu anyị nọ n'izugbe, ọbụlọsọ ndị ọdịnala nọ ebe a, anyị buru ibu. ọ bụrụ na ị chọọ ịkọwalụ mmadụ ife, ịfụnanya ka ị ga-eji kọwalụ mmadụ ife, onye ahụ anabata gị wee nwee ike tinyebe uchu n'ife ahụ ị na-akọwalụ ya, ọ bụrụ ọgụ na mgba. ya bụ ka anyị nachighi azụ. ofu mkpụrụ ọjị ezugo olu gị ịyọta amala n'ihu Chukwu. chetakwa na ife m kwuru, ị na-akpụzie na be gị, ịmalụ Chukwu nke ị na-efe, iwelu ọjị gị mee gịnị, jekwubie je yọbịa amala. ọ bụrụ na obi gị dị ọcha n'ime mmụọ na eziokwu, maka na o nwere ofu mmehie anyị bụ ndị mmadụ na-eme. ọtụtụ n'ime anyị ga-ebulu ekworo na anya ukwu na mkpụrụ obi. ọtụtụ n'ime anyị ga-ebulu obi gbara ọchịchị, obi jọrọ njọ, obi nsi na aja. ibulie ịpụọ sị na ị na-ayọ amala, isi m na amala ahụ ị na-ayọ ya aga, ọ yala aga maka na obi gị adụrụ ọcha. laws of nature nwere rules and regulations, and that rules and regulations bụ obi ịdị ọcha. o nwelekwa ife ọzọ. ọ bụrụ na mmụọ gị dị ọcha, na ịdị ọcha n'ime mmụọ na n'anụ ahụ. now kedu ife bụ ịdị ọcha n'ime mmụọ? ife bụ ịdị ọcha n'ime mmụọ bụ na obi gị dị ọcha, ị naghị echelu nwoke echiche ọjọọ, ị naghị echelu nwaanyị echiche ọjọọ. gekwe ntị, ịma na oge ụfọdụ anyị na-achọ, ọ na-atọ anyị ụtọ iji aka anyị aghụghọ onwe anyị aghụghọ. ọwakwa ịpụta n'elu ọnụ na obi m dị ọcha, ana m echelu nwoke echiche ọjọọ, ana m echelu nwaanyị echiche ọjọọ, mana ịgafee n'azụ ebe ahụ ị nọ na-ekwuye onwe ka esi kọnite enyi gị nwaanyị, nye aka kọnite esi na nwa ahụ mmadụ, nwa ajọka, imechieli ụzọ. nwanne, obi gị ụjọ njọ. nwanne, obi gị jọkwa njọ. ife bụ obi ịdị ọcha bụ na ihe anọkọtacha elu mmadụ ibe gị echiche ọjọọ, ma eburuzikwa na ikwupụta ha n'ọnụ, maọbụ na ihe anọkọta buru ihe n'obi. ọnya bụ obi mmụọ mmadụ ịdị ọcha n'ime mmụọ. ichegholu nwoke nke ọjọọ, ichegholu nwaanyị nke ọjọọ. ibugha ekworo na anya ukwu n'ime obi gị. ị marụ na mmụọ gị dị ọcha, na-abịa n'anụ ahụ. kaba afụ na ibugho mmetọ, nwee ifewu mmetọ. kaba afụ na ibugho mmetọ. onwe ndị ya bụ ha mechaa ịkwọkịrịkwọ in 5 minutes fe weni ọjị si na fa na ayọ amala, emechasie ha n'ọlụ ha ọrụ. debe onwe gị ọcha n'ime mmụọ na n'eziokwu, ịtụtinye ya ọjị. ịtụtụnie ya ọjị. gee ntị, ife ọbụla gbasara mmụọ, ife ọbụla bụ ịyọta amala n'ihu Chukwu, ị ga-edebe onwe gị ọcha, ị ga-asọ nsọ. i wee nwee ike iwere ọjị maọbụ yọta nwa amala n'ihu Chukwu, ị ga-asọ nsọ gị. now ofu ọjị ezugo olu gị ịyọta amala n'ihu Chukwu gị. enwere ka ife ga-esi sikarịa gị ike, maọbụ ka ife ga-esi mekarịa, ịtụtụnie ya ọjị. ọ bụrụ na ọ na-efifie maọbụ n'ụtụtụ, ị nwere ike weni aka gị enu n'akụkụ ọwụwa anyanwụ,
wee mee gịnị wee yọọ ọnya bụ amala. Ama m na ụfọdụ ya asị ife mere anyị this generation bụ na anyị jidere ife niile kpodo ya isi na ana debe ahụ because this computer age ebidoro kpọwa anyị aha one na one gara aga. The thing deceive a lot of us. Computer age anyị filuzie na computer age bụ ngị nwe ime ife sọrọ gị feel na ọ dị right. Ụfọdụ ya asị ekekwa nke ọ na-akpọ anyanwụ no fetish no. Mgbe klọk adịbụghị n'ala Igbo ọkwa anyanwụ ka ndị Igbo ji akpakarịta ụka. Mgbe klọk na-adụbeghị n'ala Igbo ọkwa elekere ka a na-akpụ ya n'Igbo. Mgbe elekere apụtabeghị ọkwa anyanwụ ka ndị Igbo ji akpakọrịta ụka. Anyanwụ ka eji ama ife na-akụ at a time. Kedụzi ife mere eji asị anyị mara ebe ọwụwa anyanwụ si apụta na be gị mara ebe ọdịda anyanwụ si apụta na be gị ka anyị chechighị echiche azụ maka na ife na-achọ imebi n'ahụ anyị. Ilu ga-abụrụ west azụ gị south ọkụ ya na-agụ mana anyị toniziere computer age 21st century kedu ife anyị kedu ome chọba ebe anyanwụ si agbawata na be gị were eje ebe ahụ si ebe ahụ mee gịnị wee nye ọjị ahụ n'anyanwụ ahụ were yọba chukwu gị amala. Enwere ife bụ ụdị ka ọ ga-abụ nkwụchakwa ndị dibịa afụmọrụ. O nwere aja bụ o nwere ife ga-abụ ọ na-eme na ndụ mmadụ. O nwere ife ga-abụ ọ na-eme na ndụ mmadụ na ọ bụrụ na ị nwere the opportunity imiti ezigbo okenye ma ife ekwe na-akụ ọwakwa okenye ndị ama m ka m ghara ikwu okwu ka m ghara ikwujọ mmadụ ana m alaike ikwujọ mmadụ ma gị ịchọba ya okenye ma ife a na-akọ. Enwelu ife ga-abụ ọ na-eme n'ime mmadụ ya bụ ife nwelu ka ife ahụ ga-esi jee okenye nọ gị nso maọbụ onye na-arụ ụlọ gị ọrụ asị gị chọba ya ọjị jee kwuru na ọwụwa anyanwụ ma anyanwụ na-awata mee ife dị etu a mee ife dị etu a were ọjị a mee ife dị etu a ichewekwa ọdịda anyanwụ ruo gị were ọjị a mee ife dị etu a mee ife dị etu a inezi anya fụ ife ga-emenụ. Enwezi onye na-akụziri anyị ụdị a. Ife anyị nọzi na ya bụ ekwolu na anya ukwu dị n'ụka na omenala. Kedu ndị ya anọ kedu ndị ya ana. Nke a ọwụkwa ịgwa oke nke a ọwụkwa kedu ka achọ m nke ọwụkwa ịgwa ajọ ọgwụ. Nke a osokwu na ịgwa ajọ ọgwụ ndị be anyị nọ. Ụmụ kirikiri ife anyị kwesịrị ịma why growing up anyị amara ya. The worst bụ na we don't want to know. We claim to know but we know nothing. Ọ na-emebiri anyị ife. Uko na mpako na ekwuru na anyukwu ama nkwekwu anyị na chigha azụ jebido n'isi mara ebe anyị zọfiegoro na ebe anyị esighị emeti ya. Maka gịnị anyị mee nye ka ọka ndị mmadụ si na anyị nachighara azụ. Enwelu ka ife ga-esi dukata n'ime ndụ gị iweri ọjị ikwube okwu kwubekwucha ka ọ dị gị iweri eje chọba ebe ezi gbara ịnọ. I made mention of this thing my last program. Ife iji achụ ezi gbara ịnọ ahụ bụ maka ndị si na enwere na mmiri adụghọ n'akụkụ ebe fabi na mmiri maọbụ na ide na mmiri na a ga-asị na ịbụzi onye ọgọ mmụọ na a ga-asị na ị na-emezi ife ọgbanje emena ife ọgbanje jee chọọ ụzọ gbara ịnọ. Nna emezina ife ọgbanje emezina jezie chọọ ụzọ gbara ịnọ ụkwụ ofe ọgbanje.
mmejenwu na mmiri eje na mmiri kịta akpọba m eze nwaanyị efe ka eze si akpọzina gị eze nwaanyị si akpọzina gị feke jee chọọ ụzọ gbara ịnọ. I made mention of this thing I think last program we made 2 days ago or 3 days ago, I can't remember. Mgbe si biko na ọ bụrụ ife enwere ife mere ji akpọ ya ụzọ gbara ịnọ, mgbe si na ọ bụrụ ihe mma akọwa na be gị na be nna gị jee jụọ ndị okenye. It's an assignment. It's an assignment. Ijụzie ndị okenye iwe ma na ife ahụ agbakwalụ gị ọ bụ eziokwu. Ọ bụrụ na enwe mmụọ kpọrọ gị oku nya kwa ije n'afa maọbụ ka na-ezi gị ozi, maka na o doo m anya na ọtụtụ ndị ekpere na-ezi ozi gị jee na mmụọ ikwu nne gị. It's time to be open. Si ezozi n'ife a na-ezo. O doro m anya na ọtụtụ ndị ekpere dị iche iche, biko na-ewe n'iwe ka ṅụọ ọnụ mmiri. O doro m anya na ọtụtụ ndị ekpere dị iche iche na-ezi ozi, nwanne m jee na mmụọ ikwu nne gị maọbụ jee na mmụọ be nna gị maọbụ onye ụwa gị maọbụ ndị ichie. Ọtụtụ ndị ekpere dị iche iche na-ezi ụdị ozi a. Ya bụ ọ bụrụ na ọ na-ekpere ka ijelu ezie gị ụdị ozi a, maọbụ na ijere ịgba afa ewezie gị ụdị ozi a, ịma na ị nwere ego ị ga-eji wee gokọsị ma ngwụgwotigwo, nsogbu adịghị. Nwanne m jekene jee chọọ ya ọjị, tụtụrụ ya mkpụrụ ọjị na-anọ. Ma tupu ijebe jukene mkpụrụ ọjị one ka eji eje na mmụọ be ụnụ, maka na obodo ọbụla nwere mkpụrụ ọjị one fa ji emekwa mmụọ. These are the little things anyị kwesịrị ịma nke anyị ji bụrụ mmadụ. Mgbe a na-asị gị n'ohu yu asị gị gị jee gwọba ọgwụ, ife agwalụ gị ụmụ kirikiri ife ndị bụ unu ji eme ife malụ keneni ya nụ ma afọzikwa nke ọzọ. Obodo ọbụla nwere mkpụrụ ọjị one fa ji eme ife na befa. Ị na-abụ unu jukene kedu mkpụrụ ọjị one ndị be anyị ji eme ife. Chọọ ya mkpụrụ ọjị one ahụ unu ji emekwa ife na be unu. Chọọ ya kedu nke a na-akpọ ya nzu, tinye ya akwa, were edebe na mmụọ ahụ. Nna anyị ukwu ama m na ịkpọ m oku, ma ọ mama nnukwu ama m na ịkpọ m oku, kama na m ejighị ego, mmeji ohi wee bịa mee ife ịgwalụ m, nyenu m ego ka m wee bịa mee ife ịgwalụ m. It's as simple as ABCD. Very simple as ABCD. Mana anyị ama mme nke a. Ije na ekpere ije ekpere asị gị jee mekwa ife dị na be unu, isi onye amụma kpere m ekpere ka mkpata ego. Ego akarịa gị mkpa, mana ịma njuzi kedugodu nke dị mkpa n'ime ndụ gị. Ọtụtụ n'ime anyị ndụ ha pe mpe, mana ha hapụrụ ndụ ha ahụ pere mpe na-ekwu okwu ego. Onye mere anyị ife a? Kedu onye mere anyị? Onye a emere anyị eme? Ọ bụrụgodu na emere anyị eme, o nwere ife nna m na-ekwusi, ọ bụrụgodu nnọọ na-emerụ gị ife eme, ịnọkọta were aka gosi ọwụrụkwa ọgwụ na ọya ele na-eji ọnụ ekuru ọgwụ. Ọ bụrụgodu nnọọ na-emere anyị ife eme, anyị nọkọta ka anyị si ọwụrụkwa na ọgwụ na ọya ele. Ọ bụrụkwa na ọgwụ na ọya ele. Now ifuru nke ọjị a nka ya echigata kwuo ife dị na ya maka na o buru ibu bala abalụ. Now ụfọdụ ga-asị na fejigo gị na ọjị yọgide amala na o nweghị ibe ha fụ na kedu ka ọ ya esi ga ebe mkpụrụ obi gị ruru unyi ka azụ ite a na-esi n'ọkụ. Kedu ka ọ ya esi ga ebe ijigoro mpịtọ wee metọsịcha mmụọ kwesịrị ịdị active n'ime gị. Ị na-echezi na imetọsịcha ifiruzie na imecha nnọọ mmetọ niile imetọrụ
na ịkakwuo okwu ọ bịa na mmezu ozigbo. mba ihe ahụ ndị oyibo sụrụ n'oyibo si you cannot eat your cake and have it. Mgbe a na-asị anyị malụ ka isi ebi ndụ gị, enwelu meaning. Ọ bụrụ na mmadụ na-achọ ịcontrol gị how to live your life, but when you are being told mind the way you live your life, enwere a lot of meanings. Is deeper than we think, because the way you live your life ga-emesịa megidokwu oge nwa n'onwe gị. biko nụ ndị be anyị, unu ewe n'iwe. Ọ dị ka ma kwụsịrị ebe a na ndị mmadụ na-eche m ịma na ọ na-abụ eme nwa ka emere ibi ya, obi adị ya mma. Enye ndị ebe a enyekwa ndị ebe a ka o wee maa mma. unu ewe n'iwe. Mbọsị ọzọ anyị ebidokwa dịka m kwuru. Ayọ m na ayọyọ wee sị na mma na-agbanisi ike m at least ụtụtụ ọbụla ebe elekere 10 ka m gbaa mbọ mbịa live. Ụmụ kịrịkịrị ife a ka anyị na-etinye ya aka. Ife niile abụghịzi oge ọbụla mmiri onye ụwa ndị ichie. Enwere kịrịkịrị ife anyị na-eneghala anya, anyị na-eche na ife ahụ enweghị ife ọwụ, mana ọ nnukwu ife ka ọ bụ. Mma na-agba mbọ at least every morning mwepụta ogodo obere oge mbịa anyị achọ otu ife tinye ya ọnụ. Unu mana ife onyonyo ịtọ ka anyị tiri ebe a. Anyị edebekwa n'ose ọjị, then nke ọjị anyị agbabeghịkwa ya half. Nke azụ akwa anyị kwuru na anyị ka ya echiga kwukwu ife dị na ya nyaahụ na afụ na ife aka ya ekwu balu nya ọka nkụ na agbacha ndị be anyị asị na nyawa ife ka nkụ. Biko onu gbagharụtụnụ m mbọsị ọzọ. Every morning I will try my best to come in the morning around 10, then in the evening around 5. M ga-atry kwa onwe ife onyonyo emere eme ntụbatakwu ya na afụkwa. Ndewo na ụmụnne m. Echefukwana na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịfụnanya nwanne na nwanne, mmekọrịta ahụ na nwanne na nwanne. Na-enyere m aka maka adịm mma anyị bụ ụmụnne Igbo. Inyere m aka tụnye aka na akara ịfụnanya, zonye okwu na ngalaba okwu, ma tụsaalụ m ozi a. ụmụọma amụrụ n'elu, ndị ọzọ daa n'ala. Ụmụọma amụrụ amụmụcha gbaa egbe. Ụmụọma amụchara gbaa egbe. Ndị ọzọ daa n'ala. Pịanụ m aka na akara ịfụnanya. Pịanụ m aka na akara ịfụnanya. Ndewonu. Ngwa ka emesịanụ.